enwere video mere some time ago ebe m kọwara ihe ị ga-eme ma ọ bụrụ na ị zụrụ ala ọhụrụ ị chọrọ ịrụ ụlọ, ma ọ bụrụ na ị ketara ala nna gị ketekeno, ihe ị ga-eme tupu gị bido develop wee ọ chukwu mekwe na ebere kekwa ibido ni develop ya ma gị hụ video ọ dịbekwa late ka ga-emekwa, mana ọ dị mkpa ọ kacha mma ngwa ngwa ị na-akwụ ụgwọ ala ahụ zubie ya isi gị gbajem oso ga-eme ihe n'ugbu m na-ekwu. Ozugbo ekere ihe nna ọnụ ka ị ketere gị were so n'iche mee ihe n'ugbu m na-ekwu. Agwara m unu nwanne anyị nwoke emere ya ote mama ya shiwuru nwunye nna ya ke nta, ndị omi nwunye di mama ya na ụmụ ha eke ihe ha na nna ha nwere eke ege hụ this young man n'ihi na mama ya nwoke nta nna ha nwụkwalanụ, ha ekechala eke ege ehi ya. Nwatakịrị anọrọ nga pụọ oji bekee kpata ego lọta were ego ga zụọ ala somewhere before ya ga develop ya. Mma ya agwa ya ihe ọ ga-eme, ya gwara ihe n'ugbu a m na-ekwu ngalugbu ene mma mụrụ ya agwa ya ihe ọ ga-eme n'ala ahụ tupu ya zọpụ okwu ebe tupu ya develop ya. Ya nwata nwokorobịa gakwana ga-eme ihe nne ya kwuru si eme n'ala ha na o mekwala emecha laghachi ala bekee ebe ọnụ ọrụ agawa ọnụ na ala ya nụ ntara. Ọ ya ka nwunye nna ya nwunye di mama ya hibiri n'ọrịa ụkwụ ebido erewe ya kpọwawo the young man si ya lọta ka ya confess ya si gbaghara ya na ya gara n'ala anụ ntara nwa anụ ntara ji ego ezo ya ga-elie nshi ebe ahụ, na ọ bụrụ na this young man na ga-alọta gbaghara ya na ya ga-enwere onwe ya. M bịakwa gbotoro ya ọnụ si etikwa n'isi. That video ụfọdụ ụmụnne akpọọla ka ha marote m shiri kwuo ihe ahụ m kwuru. Ụfọdụ si ahụzi the video biko ọ bụrụ na ịhụ video maybe ikekwa ị ga-eme idi ya n'ọdịnihu jishi ike save ya n'ihi na everyday ka eji ewepụta video ka ihe ọhụrụ ji apụta. Ị nawa m ya ihe ị na-agwa m gawa na page m gaghị etinwe n'ala ala gawa one after the other. Time dị m ezigbote mkpa gị hụ video like ya gị save ya so that mgbe ị ga-eyuzie gị cool down gagharịa ha ya ọzọ n'ihi na ka emere ya eme gịnị ya ga ka emere ya aga. Mana otu people sha anaga m video ahụ mgbe ị akpọga maka video ahụ ọ ya ka m ji sị ka m bịa emegharịa video ahụ gwa unu ihe unu ga-eme n'ala gị. Alawa ala ṅụ ịzụrụ ya azụ iketere n'ahịa nna ihe ị ga-eme ka o wee dị mma chụọ onye iro. Ihe ọ bụla onye iro zụrụ abeje n'ala ya eme gịnị ya esoro ya eme gịnị ụla. Biko toro ntị n'ala dịka mgbe tụwara video ahụ ndị okpukperechi ha nọ n'ime ime ha jụkwara sị nwaanyị mba nọ Kraịst nwụrụ n'elu obe, nwaanyị mba nọ dis eji m Chineke bi n'eluigwe yọọ. Ọ bụrụ na okpukperechi nọ n'ime ime ọ bara ime wee ịbụ ọnụrụ again kara ndị ọzọ ma ọkwa na iwe onye ọka Orthodox scroll up gị hụ ihe ahụ mmụọ na-anabata aṅụ enwe onye manyere ṅụ mewu force scroll up ma ị scroll kwanụ up ọkwa na onye ahụ kwuge datin ihe gbasara enweghị iwe nke na okweghị ịdị ga blọk ọ ya kpam so that ị gaghị akwa vidio onye ahụ ka iji anụ ha kwa olie ma ọ fọzikwa ihe ọ na-ekwu. Gị ekwukwe na ekene like scroll up ọ wụghị iwu na ị ga-abara nga gị ga-ekwe gecha ihe ị like ya ị ga-emeli ya, mana enwere ndị agwaka gị pọdụ ịbata nga ahụ na gị kweta na isohụ na ndị a na-agwa gị bido discourage ndị ọzọ. Biko ọ bụrụ na ị nọ nga na iwe onye ọ na-agwụ ọgwụ ị gaala liere mmadụ ọgwụ before iferele mmadụ ọgwụ before enwere otu isi nye mmadụ ga-eme nshi ị gaala na dibia before gaa nga gị wepụ ndụ mmadụ gaa nga ahụ gị gwagwo fefe lie kwuo naanị ma otu ishiri gaa ije ọjọọ ka ị ga-ewepụ ndụ mmadụ. Biko ihe m na-ekwu iso na ndị m na-agwa emekwele ya toruo ntị n'ala biko ma iso na ndị a na-agwa ọ bụrụ na aka ha adịghị ọcha don't go there and start discouraging others with Jesus Christ. Biko ọ bụrụ naanị nka Jizọs nwụrụ ọ nwụrụ ma onye ihu ma onye azụ ọ nwụrụ ma mụ onwe m awụ m Kristian awụkwa ahụ m onye amaala. Gị mara na aka ha adịghị ọcha igbuole mgbuo bifo enwere otu isi gere mmadụ ibe na ije ọjọọ ga-agasị gị wepụ ndụ mmadụ iso na ndị a na-agwa. And because iso na ndị a na-agwa ọ bụrụ na ime na ihe dị otu ịgala ije ọjọọ biko ị ga-akpọ phone or you reach out or gị bịa na comment section gị sị nwa mba nnọọ anọ m na B group ahụ a mesendịrị my phone number gị kpọọ ngwa n'otu ị ga-esi eme ka ma ọ bụrụ na ị garala mmadụ ije ọjọọ mbụ ma ọ bụrụ na igbo ole mmadụ mbụ then ị nwere property and ị kwụsịla ị na-agazi ije ọjọọ imegidegezi mmadụ ị nwere property ka ngwa ihe ị ga-eme ka unu dị iche.
mana because ị gara ije ọjọọ nwere otu isi igbo mmadụ mbụ iso na ndị a na-agwa ndị group A ka a na-agwa iso na ndị group A ndị a na-agwa ndị aka ha dị ọcha ndị na-ewepụba ndụ mmadụ mbụ gị bịazie nga ahụ nọ bidozie bibi preach last ị gara chọọchị mgbe mmanya na-agba n'aka aga chọọchị ị gara mgbe ị na-aga Sunday school kemgbe ahụ ụkwụ akpabeghị na chọọchị gị bịazie gị sị Jizọs Kraịst nwụrụ n'elu obe n'ihi mmehie na ihe ndị ọwụ kwanyere onwe gị ugwu jiri nnọọ nwayọọ shift ụbọdị ụmụnne m ngwa tụruo ntị ala now ọ gịnị bụ ihe ndị ị ga-eweta agba ilu bitter kola 4 ị ga-eweta alligator pepper seed ndị ka ekperekpere ya 4 ị ga-eweta garlic otu a na-echetụwasha ya iwepụta ihe anya bọk ya gị tụpụta mkpụrụ 4 gị kwete nnu salt nnu agodo 1 cup no problem agodo half cup no problem 4 items these 4 items ị ga-eweta ha into 4 portions gị gaa n'ala create a holes at the 4 edges of the land gị were these portions of these items get each portion gị were wege na 1 hole each portion gị were wege na 1 hole wege na the 4 holes. The 4 holes will now contain 4 portions of these items. Gị bịazie na center of that land. That is where you will do the chaining. Ọwa ebe ahụ ka ọrụ nọ. Gị bịa na the center of that land. Yipụga slippers gbara ụkwụ oghe. Kwụrụ aja ala ahụ gị kwụrụ ya. Gị baga na-eju ha na akpa ogu. A na-eji ogu ajụgbu ndị ọjọọ. A na-eji ogu ajụte onye nọ n'ute ọrịa. A na-eji ogu alagburu. A na-eji iji ogu gbalahụta onye iro. Ike dị n'iji ogu. Ike dị n'iji ogu. This is where you have to change those items. Gị chịrị aja ala ahụ gị guzoro at the center na ụkwụ ya gbarọkwa ala guzoro na ala gị chịrị aja. Watch my mouth. Ala na ala m jiri ego m zụ. Ihe na ala m ketere na ala nna m nwere. Enweghị m nara ala ya. Enweghị onye m gburu nara ya ala ya. Enweghị m chụrụpụrụ nga ala esi apụ n'ogagide. Enweghị onye m chụrụ iwepụ ndụ ya n'ụdị ọbụla. Agabe m na dibịa mbụ gwọrọ m ka m were gbuo. Enweghị onye m chụrụ Joyce omegenu nyere mmadụ urie omegenu ruore. Therefore, otu a na-ala n'ugbo m nwee o doro m anya na ndị ọjọọ ụkwụ ọjọọ ga-azụrụ bịa. Ụkwụ ọma ga-azụrụ bịa. Ụkwụ ọbụla zụrụ ebe a bata wụrụ ụkwụ ọjọọ batara ebe a. Ihe ọbụla o jiri bịa ebe a o liri ya eli efere ya efe ọ ga-eso ya. Ya wụkwa na enwere onye m gara aga liere, enwe onye m fere, enwe onye m gburu chụọ ya n'ụdị ọbụla wepụ ndụ ya na ihe ọma ruru omege gịnị ruore. Ihe ọbụla onye ahụ liri ebe a ya nọrọ. Ma enweghị onye m liri, enwe onye m fere, enwe onye m nara ala na ala n'ụwa ala m jiri ego m sie ma hard earned money. Ihe n'ụwa ala m jiri zụpịa ya isi ihe ewe ala m. Ụkwụ ọjọọ ọbụla ga-zụrụ ebe a n'ụdị ọbụla ihe ọbụla wee bum n'obi ya o fere efe o liri eli n'ụdị ọbụla. O lichaa ya fecha ya before ya eruo n'ụlọ ihe ọbụla o liri nga nọ n'ụlọ ya edeche ya eche. Ihe m wụrụkwa ihe m ise iwere aja ahụ wụghachi ya n'ala nga ahụ kọchasịa aka ṅụ gazie ntụrụ gị kwụchie the 4 holes gị kwụchie ya. My dear brother sister lawa. Asị m gị lawa godu first. Okwu gwụrụ agwụ. Onye ahụ si isi kara isi katakpo na ya ga-elie ya si agwọcha na ya ihe na-agwọ na ya gwọcha nye garanti ya etighị isi ga ga-elie ọnwụnyụ anya unless ọwaka nga adịghị ọcha. A sịkwala na ke awụ for Christians. No, all these things were natural items. Ihe m so na weta ihe nọ na kitchen ṅụ you can get them anywhere. Ihe ndị eji eshiri ihe ndị eji eri nri. Biko ọ bụrụ na vidio na gị lecha anya ọ ga-abara uru save ya. Ọwa after some months mmadụ akpọ m sị biko e nwere vidio m lere amana m ma ya otu ị ga-esi chọọ ka m bịa ihe m kọrọ ugbo m bịa kọwakwa ya na WhatsApp ọ bịa kọwakwa ya bịa kwuo ya wụrụ kọl a na-eme ile vidio ọ bara uru gị save ya. Achọghịzi m ireceive kwe kọlụ gbasara this video nwa mba na enwere vidio m lere ikwuru maka ihe a this no aga m asị ama m ebe ọ nọ go to my page and start looking for it ama aga m achọtali ya. And the time na them very very important. Time na them every time onye m nyere oge ji akpọ m. Achọ m bịa no mbịa bịakọwa ihe m kọrọla akọ
because iyi video ni like bara nguru save it, save na WhatsApp, download ya, save de were ya onwe to ruo mgbe ị ga-use ya gị gee ya mara otu esi eme ka na-eme. Ọ nga ọha m n'ọnụ, udo dịrị ọnụ, Chineke duwekwere m ọnụ. Onye ọbụla sọ na ga-ebi ka onye ahụ ga-ebika, ọnụ ọjọọ ga-ebilite, ụkwụ ọjọọ ọbụla ga-ebilite, ị gara ọnụ wam otu a ka egbe eluigwe ga-afebiri gị n'ụgbọdị gbaa ya gwugwu mbiri ma mbiri ụwa sara asa. Chineke duwere m ọnụ ise.